That mama Nnukwu na mere bụ fake scam. Ogechi Nnaji. Ogechi Yes, ma. No, you are boys and one yahu. One nigga, why nobody oyibo si na agwa gị maka. No, you are more number. We na eme ihe siri ike. I know many places we na anafa nya chọrọ nya we na abịa. Bu kene chi gị kene ụwa gị. Ekene m tim kene o. Kene kwa anyị mere iji wee mata direct place today. Ekene m n'ebe. No, onye fụrụ mmadụ n'anya gbaziele ụzọ ndụ. Na ya da-egbukwe mmadụ. Ya da-emegbe bute isi bịa buru ego. Na nye mmụọ. Yes, ma. Na ya na-eme nri wee na-emekwe ndụ. Ya na-emekwa akụ wee na-eme ụba. Onye ọbụla ihe na-atụ n'ọnụ. Gbagidere ọsọ ndụ jugide eserute n'ibenye. Bote ka nyewa bụ mmụọ ji wee gbuo onye ahụ. Aka bụla aka n'ibe onye ahụ chọrọ ebe na ya na meelu onye ahụ. Anyị bielu gị. Ebielu m gị. Ụjọ na-atụ gị na ihe fụrụ ụjọ na-atụ gị mgbe anyị na-abịa ụjọ atụzina gị. Na onye ọbụla na-abịabeghị na ọsọ ọkwenye agala chọọchị. Na ndị amụma na-abịakwabeghị. Lawyers na-abịakwabeghị. Ndị polisi, ndị amị, many people na ya na-abịabeghị ndị politicians. Na ya malili dibe wee rie akpa afịa. Na onwe problem mmadụ ga-eji bịa be nye amị amete onye ahụ na onye ahụ kwute na nke nye kwu. Anyị bielu gị. Na ya afụ ka ya na-agbago okwu na-emechakwa ka anyị na-acha ka ya ọ bụrụ maka na-afụnye nwa bụ mmụọ na-ekwu okwu anyị na-afụnye anya. Na ihe mmụọ na-ekwu. Yes, ma. Ifuru ofe aba na be ya. Yes, ma. Ọ bụkwa ka hapụ ịfụnye nwa bụ mmụọ na-ekwu okwu anyị. Yes, ma. Ọ maka egwu anụ mmiri nọ n'ime orimiri. O nwere mmadụ nwere na karịa ahịa. Anụ mmiri bi n'ime orimiri achọ ka ya pụta. Na ihe mmụọ na-ekwu. Ọ bụ ebe na ihe kpọrọ ndị ọha obodo anyị. Na ihe ọ na-ekwu. Abaja agba ofe anyị Fulani n'anya. Na ihe mmụọ na-ekwu. Umelu oge ana. Umelu nwaanyị anọ kukpo. Eze nwanyị. Ma. Eze nwanyị. Na ya na-emeli gị ebere. Na ọ bụ na ịkwado na ị ga-ebere ọ bụ na ịkwadoro akwado wee bịa. Ọ ka ise mobile mụ ya bụ na ya ga-agwa gị ihe ahụ fụ gị wee bịa gwa gị ihe maara uche gị elu ha. Mana nwere ajụjụ bụ mmụọ chọrọ ịjụ gị. Okay, ma. Obi ga-anabatala be ya. Yes, ma. Mama. Ọ sị gị ntị. No items eji akụrụ ya aka n'ụzọ. Okay. Na n'ihe mmụọ na-ekwu. Mana otu ya si afụ gị. Na ịkpata that items ahụ wee bịa. Na ya ma na ya jọsụrụ sị ka ya bịa ọdụ. Good evening, sir.
Ọ sị gewe ntị. Na oke kwesịrị ilu gị aka na anala ọdas. Ezo. Na mgbomgba ahụ eji akụrụ ya aka n'ụzọ. Nye ga-eji wee nabata gị wee gbazia gị ya ije maka ewebe gwa gị ihe ị ga-eme ọnọdụ adịrị gị mma bụ na-ewu dị ọcha. Ọkụkọ ọcha. Na anyị ọ na-ekwu nzu na odo. Nzu na odo. Ebụbụ ga-abụba awụ mme. Ji 4. 2 gallons of palm wine. Yes, sir. Yes, ma. Na ihe ga-eji wee jụọ ajụjụ n'ebe ị nọ. Mana otu ya si afụ gị na-ekpa ihe ndị ahụ dozi wee gị. Nene, ka ị ga-eji wee nye. Mọmị amala ọnụ m ka m bịa echi. Na ya ma ọkọ ya bịa echi ne. Ọ sị gewe ntị. Ogechi. Ma. Oge a na-atụ gị. Mba. Gwa. Ma. Na ya na-emeli gị ebele. Ọkwala ọ tụrụ ngwe. Iburu ị ga-abịa na benye. Na okwu dị ya n'ọnụ. Ọka gị. Na anya na-afụ ya ụzọ. Eze mmiri. Ebe ọ mama m ndị nwa mmiri n'isi anyị dere ọrụ. Nne. Ma. Iburu ị ga-abịa na benye. Na nke bụ eziokwu. No ka dị somehow. Dị ka na-echi eki benye ihe ọnwụ. Afụnụ bụ ebe dị ụta before. Na ya ka ibe igburu bele na ya ka bụrụ ebe do ebe a ebe do mba nọ. Wole amala ọfụma. Na onye na-ejepụ ije ka onye n'ofe aka na-afụ ụzọ. Nene. Na-ebe mmadụ jedebere ube ebe ọ fụdebere ụzọ. Nene. N'ilutego. Okay, ma. Thank you, ma.